Akwa ihe m na-ekwu nkwuche ya dị ka nwaanyị mba na enwekwara onye trọstụrụ. Trọst ihe a na-akpọ trọst eriele ọtụtụ isi ndị mmadụ. Ihe a na-akpọ trọst iwepụga rọst ke fụrụ afọ wụ rọst, the few letters fụrụ afọ ịchịkọ ha na rọst igosi na ihe mgbu nọ n'ime ya. Trọst rụrụ ndụ ka anyị lụrụwa, rụrụ ndụ gị hụ m gị kwuo m anya m kwuogwara ṅa, mana achọrọ m pụta n'ọkọtụ m hụṅụ. Enweghị m ji ozu mmadụ eme. Stay alive, the world is too big. Rụrụ ndụ ka m rụrụ ndụ, zee onwe ṅụ ndụ n'ụdị ọbụla ị ga-eji zee onwe ṅụ ndụ. Gị pụtakwa na sị mba na onye ihu na onye ahụ zụrụ ka ṅụ. Lerukwa anya ihe m na-aga iko nga ugbu na-ewu o mega na mgbukọ Obosi nwa 25 years obi agbawakwana m, obi agbawapụla m, obi ekele m. Nwa 25 years an apprentice mụga ọrụ na mgbukọ Obosi ya na ọda apprentice ibe ha nọ nga ụmụ nga ha ma onwe ha ya ewere ahịa reshi. A young boy ibe nwere shop, onye ka ahụ nọ n'ọrụ ka ọwụ ha apprentice kekwa eduru ya ọhụrụ ma o nwere shop ke ya ewere ahịa reshi ya. Ha niile ma onwe ha dị n'ime ebe ahụ. O reshikwala ya ahịa anọ ntara ya eruo na Saturday ya kpọọ esi abịa bịa were ego. The boy emuvuo were oso were ije gawa gị were ego ahịa orere. O ruolenụ ọ lọghachita ahụ back na that Saturday. Sunday anụghị emepe. Monday wu sit at home. O ruo Tuesday ahụtụkwa ahụ the boy. Ha agakwuru ka ereshiri ahịa si na this boy so bịaje n'ụlọ ṅụ na Saturday bịa were ego na ikpere bịa were ego. Ha nụkwanụ mgbe ka ọlụ ṅụ biri si abịa were ego na ọ lọghachitabe kemgbe ahụ o kwere bịa n'ụlọ ṅụ. Gịnị mere? Ụmụnne m unu mana jụọ onye ọjọọ ajụjụ mgbe na ọ dịghị prepared. Okunukobe ihe ọ ga-ekwu ya akụja otu o siri lee anya mịashi anya na otu ụkwụ na aka shite ore ha mara na something dị wrong. Ha pụlie ya gawa n'ụlọ ya ka ga search ya. Ụmụnne m eruole n'ụlọ etu a few places enwe ebe ahụrụ this young man. Ofu onye agalaga ekpughe friji lekwe nwa ọhụrụ nwa okorobịa nne na nna ya na-ele anya na o ruole mgbe o ji eleta ha gbagakwanụ mbọ nwa apprentice lekwe nga dimkpa hikpuru n'ime friji doega ya na friza ekwughe ya bupụta nwatakịrị ya wụrụ na o dismembale ụkwụ na aka ya nọcha separate. O gbuole nwatakịrị gbuja ya tinye na friza na-achọzi opportunity ọ ga na-eji eburu pass ya small na ga-edispose somewhere. Ọkwa wote eshi kpara ya aka. Ọ gịnị kpatara m jiri were okwu n'ugbo bịawa ngana? Asị m ga erela ahịa, asị m ga-agbala ụgwọ gị. Ana m agụ ya ka uri mgbe niile. Ihe m na-etikwe n'ọrụrụ ndụ ka anyị lụrụwa. Enweghị ihe eji na oke ịgwakwara mmadụ na ebe ka ị na-aga mana ịlọtazighị ịdịzighị ndụ mara ihe mere nụ. Ọ wụrụzie ndị gwara ebe ị na-aga wu ndị ga-alụrụ gị. Ọ dịghị necessary onye egbuole. Ihe ebe m na-arụtụ aka wụ onye ahụ ị na-aga ịhụ mee ka ọ mara na people mana ịbịaga n'ụlọ ya. That is owe ebe m na-arụtụ aka. Mee ka people mara ozugbo ị ga-ekpe ụkwụ dị a elekwele gị si na ị ga onye onwe ihe ọ ga-emelikwe nụṅụ. Gị lee ngidem obi ṅụ sara asa, gị lee your macho onye ị na-aga ịhụ ịka ya gị filie na-abịa n'ọgụ na ị ga-egbuli ya. Ị mahụ ụmụ ji injection na akụkpanga ahụ nụnụ chekekpam gị kpola ego ọnụ n'ala rahụ. Ị ma ihe ọmụ ihe ọ ga-afụ n'ihu ya onwe ya mana ịka ya na ị ga-edefeat nwe ya. Efilile na onye gịnị ka ọ ga-emelikwe nụṅụ na ọgụ na ha like ịgba egbe. People ga-anụ ọdọ egbe n'ogbe ya na enweghị onye a ga-emeri gị gị gbajishie ụkwụ n'aka. Ị maghị otu o si kwado. O nwere ike ịma ọwụ naanị ya nọ gị bata nga ha defeat enwe ihe mee ihe a chọrọ ime ha eme ya. Ozugbo ahụ ị ga-akpọ ụkwụ gị sị nna mmemme biko agwara m ndị ọzọ ha ma na m nọ nga and ihe arụkọwa ahịa anya hụrụ deal. Ndị apprentice ndị ọzọ chọrọ ka ọ bịa benye ha kọtụ ka ha gị gwa ya ọfụma sị nna ya ndị chege ego n'ugbo buru ibu. Ọ gị sị ọga m chege ma ọ ma na m bịara ahịa n'ihi na o doro m anya ọfụma na ọ bụrụ na ahịa ahụ legit business. That man the young man abịara ịgba ụgwọ ga-ama na ọga ya dịrị bịa gbata ụgwọ. Onwe ihe ga-eme ka o gbuo ya because ọ ga-ama na ọga ya dịrị ya. Ihe o jiri gbuo ya bụ because of our ụmụ kuntum business. Ihe ruru ụmụ business and ndị apprentice na-eme. Ọ ihe o jiri gbuo ya.
ị gaghị adị ebe nwa ọga dịrị ojigi igbo ọ dị possible. Ihe awa ahịa iri ka ọ nata ego ndị anya hụrụ dị iliche gị. Ọ dịkwara ụmụ okorobịa na ụmụ agbọbịa ndị chọtarala love gị mee young girl, young beautiful girl invite ya bịa n'ụlọ gị. Enweghị onye ma na such girl bịara n'ụlọ gị. Ọ gachala ihe ọzọ ga-ahụwo akụwa akụkọ yiri akụkọ na-eso akụkọ. Ya wụrụ nwa agbọbịa gị bulie gị hụ onye na-awụghị nne gị ọwụọ nna gị. Onwe ihe mere ọ ga-efili ya. Obi wakpa onye ọbụla nya ka gị si to the love n'otu o sheme ka ị gaa n'ụlọ ya na agụrụ dego gaṅụ a young girl gị bilie biko mee irute once ị na-akpọkwụ n'ụlọ ya gwa ya na ị werele picture ya sendere your sister, gwakwana ya aha gwa ya aha onye ebe ọwụ na ị gwakwara na your sister na ịbịaga n'ụlọ ya. Ịgwacha ihe dị otu ya edoo ya anya that na picture ya apụọla na nwanne ha nwaanyị this girl gwara somebody na ọ bịaga n'ụlọ ya. Enweghị ihe ga-eme ka ọ gaa n'ihu ichewe echiche dị otu a. Mgbe ụfọdụ ga-aga na nke nwoke ya jụọ aṅụ sị ya kwa nwa onye gwara na ịbịaga gị sị am I not a big girl? Onye na-ebutecha ụmụ rigirigi ọnwụ ndị a na-enwe isi. Imagine ahụhụ nwa tara, imagine ọnwụ ike tụtụrụ nwatakịrị bujaa ya gbuo egwegwe were wee ya n'ime friji na-achọ opportunity ọ ga-eji gaga na-atụfu oke ihe ọ chọrọ ime ebe echi ọ pụtara ya eburukwa ga-atụfuo ya na ya ebirikwe n'ime mụlọ nga. Ị na-ahụ ihe ego na-akọ ọsụ kama ọ ga-akwụ ụgwọ o ji ya decide iwepụga ndụ nwa 25 years. Ihe m na-eji abịa ngalawo onye echekwala ka e were ya maa atọ. Onye ihe mee ugbu a ya gbaa n'ịntanetị ekwo ya 2-3 days ka aha aga mkpe ama ma na-agbasikwa kewu mkpe. Onye ọbụla kpachapụ anya ya zụọ nwa ndụ n'ụdị ọbụla ị ga-eji azụ nwa biko.